esi na-esi n'ọkụ kama ka nsi kwado ebukwa nji n'ụkwụ tinyenu m n'ebu fachọlụ ka malife mmenwe ebe ntolu n'otu ịchọ nkụwasịa emelụ nke mata na bụ maka ya tamata facha n'obele gbana nsebife ya gbamara fachọlụ ka mụ na bọọlụ echeje mụba manya mana ajụ m ajụ fachọ kisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọ kụ m nyụọ mọkụ m ekwela anyụ eji m ọfọ fachọ kisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọ kụ m nyụọ mọkụ m ekwela anyụ eji m ọfọ mmebe ọfụma nwa bebi enyi m nwa chi ọbụbọ flash okoko eze ụmụ tụọlụ m asa chọrọkwa m ndị ya gbajikwa m aka ọ dị ka famụta gị nwaanya fatịra ka mụ na onye nwaanyị o wefana na-emefe ka anyị ogelugo mgbe anyị wepụtala fe anya onye na-egwe 1 leg akpọ nọ na 110 nwa bụlụ fine girl egolu ya wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọ kụ m nyụọ mọkụ m ekwela anyụ eji m ọfọ fachọ kisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọ kụ m nyụọ mọkụ m ekwela anyụ eji m ọfọ ama mama nama ala na bamala ebi mebi n'ọfịa achala ezigbo anya facha n'obele asịla abalọ ya tawa misi mana aka maka ọsọ ka ikwucheleta imeta onye na-agwa n'aka ebu m isi ọkpụkpụ onye melụ faji atamụta eze ka efele nkụwa mana dịrị awamawa maka agbamapọnụ all over the world ekwejeli n'olili come here nete but you cannot come here ofogiri abịasa London na London Lagos onye ogidi maka alụ ya alụ yeah atọla m success mapụta express agụpụla last but now agụba the boy they confess ụmụnụ na tolatolo lady sojelatolo mana mgba nkịtị febunye m afịfịa aka mgbe atụlụ so njebe kwọlụ m aka manaba ifesi pụta kwọlụ ya aka ka ọ dọwa na onye macha abalụ ya mba ụzụzụ atụọ ya otu aka injin akwọlụ ya ọka 66 agalụ ya ụka wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọ kụ m nyụọ mọkụ m ekwela anyụ eji m ọfọ fachọ kisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọ kụ m nyụọ mọkụ m ekwela anyụ eji m ọfọ esi na-esi n'ọkụ kama ka nsi kwado ebukwa nji n'ụkwụ tinyenu m n'ebu fachọlụ ka malife mmenwe ebe ntolu n'otu ịchọ nkụwasịa